Gọọmenti Anambra State site na Awka Capital Territory Development Authority ACDA amalitego idozi ụzọ lụrụ kilomita 1.7 bụ ụzọ bara na Chukwuemeka Ọdụmegwu Ojukwu University Teaching Hospital Amaka Awka. Chibuzo Okoye wetara anyị ozi. Mgbe ọ na-agụ EBS okwu ka onye managing director nke ACDA bụ Maazị Osionuko mere ka amata na ihe a na-eme bụ ịlụgharị ụzọ niile ahụ dị n'ime ya bụ na ọgwụ ka o nwee bụrụ ejiamatụ dịka o siri dị n'atụmatụ gọvanọ Chukwuma Soludo ji maka ya bụ na ọgwụ ma tozie gọvanọ Soludo maka mbọ niile ọ na-agba iwugharị ọnọdụ obibi ndụ nakwa azụmahịa nke ndị steeti a. Na mbụri mgbe ejere kpọtụrụ onye isi ya bụ ụlọ ọgwụ bụ dọkịta Joe Akabike ka dọkịta Akabike mere ka amata na gọvanọ Chukwuma Soludo azọgọkpa dike na wee wugharịa ya bụ na ọgwụ n'ebe ọ pụrụ iche ma tozikwa Maazị Onuko maka ọlụ ọma dị iche iche ọ na-alụ ma kwue na ebumnobi ha n'ụlọ ọgwụ ahụ bụ ime ka ọ bụrụ otu n'ime ụlọ ọgwụ kacha mma n'ebe ọ metụtara ịzọ ndụ nakwa iwunye ụlọ nke ndị a na-azọ ndụ ga-anọ wee na-ekpori ndụ. Site n'Awka, aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.